ndị nke m fụrụ n'anya unu fụkwa Yul Edochie onye a sị ya jiri nwayọọ ọ dị ka a ga-asị na a na-achọ ịnapịa ife o ji n'aka. Yul Edochie si na ịnụ nwaanyị na-abụ ka mma na okorobịa anụwa na ịnụ nwaanyị na-abụ ka mma a na-asị ya jiri nwayọọ Yul Edochie juje mabụlụ Judy Austin ihe anyị na-afụzi kịta bụ na Yul Edochie na-ebezi akwa na-asị na ọ bụrụkwa na ya ama na ya kara ige nne na nna ya ntị, ọ bụrụkwa na ya ama na ya ka egefa ntị maka na papia na onwe ya pụta onwe mgbe ọ pụta gwa anyị sị na ya nwekwa mgbe ya ji esọpọtụ marriage a tọọ o nwere mgbe ya ji ekwado marriage a na aka ya adị ọkụ ya. Nwanne nwoke bụ Uche pụtakwa na-ekwu na aka ya adị ọkụ ya na-agwa this boy agwara ya agwa mana fama na ọ dị very stubborn kemgbe ụwa mana agwa ya si ya na onwe ka ndị Igbo si eme ife na ọ bụrụ na ịtụbagoro nwaanyị ime na onwe ka a ga-esi wee mie gị na nwunye ya ebirikwa ịkpọrọ nwa ya iwu abụrụ na ya eje n'ọnya a mana Yul Edochie si ya bụ onye nnupụ isi kemgbe ụwa na o nwere mgbe ya na ya jiri ege nne na nna ya ntị ya wee bikwa nke ọ na-abụ ọ sị na ọ na-abụ ya chi ime ife mmadụ si anya eme n'ife a ọ dị ya ka ọ na-ezuru oke ka ọ na-ezuru ife eji nwoke eme n'ife ọbụla ya chọọ ime iwu bụ na ya eme na taa emela na ọfọ dịka asị na ezuru ife eji nwoke eme mana tata Yul Edochie pụtazi na ife unu afụfe edepụta n'ebe a n'oyibo na-asụ oyibo ọ pụta ebe a na-asụrụ anyị ogologo oyibo na nke nwanne njikwa wee bụ na ọ bụ na nne na nna anyị dị ndụ na ịmara ife Chineke meele na agba ọbụla ya na nne na nna ya nọ n'obi na-adị ya mma na ya ada ama ka ọ dị adị na nwere ife ya eji wee kwughachi ndị a ụgwọ n'ife ya mere infact na ọ bụ na ọ bụrụ ndị a na-etinye si wee dị stọbọn na-etinye si jee dị isi ike si mtụ ụwa na ya karịa ịbụ mmadụ taa ife ọ na-ekwu n'ife ọ dị na-asụrụ ya ogologo oyibo na ya karịa ịbụ mmadụ taa na ọ bụrụ na nne na nna ya jigidesi ya aka ike na-esi ọnwụ na ọya abụnalịta mmadụ na wee bụrụ mmadụ wee bụrụ ife ya bụ taa bụrụ onye na-eme ọfụma n'ọmalịcha nwaanyị dịka mmiri n'ọkwa nne na nna ya jide ya dị na ya si na ya dịshọ na odie ike si na ya anọnata ọmalịcha nwaanyị a iya abụ mmadụ ya ọ bụ Yul Edochie wee bụrụ mmadụ. Ndị be anyị n'ọkụ ya ka ọ lụzie ka Yul Edochie bụrụzie mmadụ fache na nwa abụrụgo ife n'otozugo ife eji nwoke eme sa arapụ ya ka ọ mee ife ọbụla ọ chọziri ime na ọ bụrụ na ihe ejigide nwatakịrị ruo mgbe one Yul Edochie wee mabụrụ Judy Austin ọtụba ime a na-asị ya mba nke a eme nke a edịrọghị mma osi mba fawesi ka farapụ na ya nwanne nwoke bụ Uche pụtakwa kwuo na fa agwụkwa ya agwa mana ọ bụ na otozugo ife eji mmadụ eme na fa ma na ọ dịla stọbọn sinsi ụwa ọ dịkwa stọbọn sinsi ụwa mana kịta na fa ya arapụ ya na ọ bụrụgo nwoke nọ na nwoke bi ụlọ ifugie so Yul Edochie wee nye gbabụrụ Judy Austin wee nụba kịta ọ na-asịzi na ọ bụkwa na ya ama maka na nsogbu Judy Austin na-enye karị akarị ifo na Yul Edochie nwe ka o si gbagakwuru nwunye ka ya na-akpọnye na nwunye eji nwale ya gbagakwuru Judy Austin na-ewe iwe Yul Edochie Yul apụta kpọkwa ya bọsị nke nna ọ jee kwunyelu nwunye na ọ na-eme birthday na-emepe foundation kwunyelu nwunye maka na ọ kwunye nwunye Judy Austin wee tibe mkpu ịlọvrọzi m Yul Edochie wee gbalụkwa wee jee na Instagram Judy Austin wee jee sekwu ya ijele odogwu ka o tukwu ya afa n'ọha ka amalụkwọ na ọka na ya na-abụ ka nọkwa ka obi wee dị ya mma. Ndị be anyị mụrụ m ụdị ife nka ọ gịnị na-eme Yul Edochie ndị mmadụ agwakwa nne okwu ekwa ogologo oyibo ahụ na-afọ ebe a bụkwa oyibo nye ndị mmadụ na-agụ ya si abụ na ịkafu nne na nna ya n'anya ị ga-anọdụ n'ụlọ geefa ntị ịchọkwa kafa na ogologo ndụ ezi anọkwa n'ofu nwaanyị iwere gị na ofu nwunye nọdụ ụnụ ka nke obi adị ụnụ ma ọ bụrụ nke mabụrụ nwaanyị na-abụ onye asị egbe onye asị mana ka o si adị onwere mgbe o ji adị mfe mmadụ ịnụ nwaanyị na-abụ ọ nara adị mfe mmabụrụ nwaanyị na-abụ onye nke asị ebe a na-adọghị onye nke esi ebe a na-adọghị ihe anọkwa ogologo ndụ. Yul Edochie asịkwa n'izukwa n'ike esi na ịda anụ ife si nso ụwa na ịda anụ ife ndị mmadụ na-asịkwa ya gbadokwa anya mmadụ gbara anya ka ọ ya lekwa bụ mgbe ọ ya ị na-efe ekwe ngaramalụ ị na-ekwego nga maka na Judy Austin ahụ na-afọ ebe ọ da anụkwa ife onye nlecha ọ dị ezu ike nwaanyị nke anụnwa nsogbu ya ka onye jide ụwa niile kwedochie na o nwere ife na-emenụ na ya nọ na ya bụrụgo nwunye odogwu na o nwekwa ife na-eme na ọkwọ ya ka ya ụdị mmadụ dị etu a so ndị mmadụ na-agwụkwa Yul Edochie ife onufu a na-ede ebe a na-asị Yul Edochie
kekwanụ ndị mmadụ ntị na ọkwa kịta ka ihe enepere nna gị anya na nedo nna gị anya ka ịma na ya dị ka nna ya na nwoke abụkwanụ nwoke ụwa niile ji etu ọnụ nwoke obodo niile ana Igbo niile Naijiria niile Nollywood niile jikwa nwoke eme ọnụ kedu ifepata na iyi ya debe onwe idu ka ịdịkwanụ ka ịma na ya dị ka papa ya anyị Edochie anụrịa bụ ya Edochie anụrịa amakwanụ m nwa nke a dị egwu onye amụtakwana ụdị a nwatakịrị ya ekwechiri unu nne gị ige ntị nna ya ege ntị ụmụnne ya ege ntị na ọ bụ ngị bụ nwa nke ikpeazụ ngị bụ ọdụ nwa mana o nwere onye na-anụrụ ụwa niile ekwuo nwere onye na-anụrụ ndị enyi niile ekwuo nwere onye na-anụrụ obikuba na mmadụ ncha niile a na-ayọ oke a na-ayọ ndị niile ma Nollywood ji eme ọnụ ekwusi anụ nwere nke ya Edochie na-ekwechiri ya bụ ijiji na-enwere onye ndụmọdụ na-achọkwa iso ozu wee na n'iyi asị na ọkụkọ na-adị ekwe kọkwanụ na-ekwe n'ebe n'ite ofe ịma akwe ya dịkwa n'ala ya etu a ndị bayakwa nke a ka m butere ụnụ taa ka ụnụ tụnye ọnụ ịmara ife iyi ekwu ikwuo ya dee ya ede ma ọ bụ na ekwe isu n'oyibo ọ bụrụ na ọ ekwe isu n'oyibo dee ya n'Igbo ebe a ka anyị kpalịa nụ nkata ngwanụ daalụ na isonyere m ọkwanụ ma na-ebutere ụnụ akụkọ nke na-emenụ n'asụsụ Igbo tụ ọbụna o si eme ụdị akụ na like mma na-ebutere ya ụnụ na chanel a ngwa daalụ nụ ka ọ dị oge ọzọ